Ugbu a anyị chọrọ ịkọ akụkọ maka ọnwa ndị Igbo na mmemme so ya. Nke mbụ bụ ọnwa mbụ. Ọnwa mbụ bụ ọnwa ịgụ afọ. Eji ọnwa mbụ agụ afọ. Ọnwa abụọ bụ ọnwa eji eme nzacha na mkpocha. Eji eme nzacha na mkpocha maka nkwado ọkụkọ ọrụ ugbo. Ọnwa abụọ. Ọnwa atọ nke ndị Igbo kpọrọ ọnwa Ifeke. Ha ji ọnwa ahụ ebu ọnụ, ekpe ekpere, achụkwa àjà maka iji nata amara n'aka Chukwu Okike abụọ ama. Ha ji achụ àjà ka Chukwu nye ha amara ka ọ gaziere ha ọfụma, ka ugbo ha chọrọ ịkọ ka ọ mịtara ha mkpụrụ. Ya bụ ọnwa Ifeke nke ndị oyibo kpọrọ March. Ọnwa anọ ka eji abanye ọrụ ugbo. Oge ọnwa anọ bụ oge eji akọ ọrụ ugbo. Oge ọnwa agwụ ahụ eji eme mmemme. Ejikwa ya, ndị okenye ji etipụta mmọnwụ dị iche iche. Ndị okenye jikwa ya eme olili na ọṅụṅụ n'oge ọnwa agwụ. Ọnwa agwụ ahụ bụ 5th month. Ya bụ ọnwa Mee n'asụsụ Bekee. Ọnwa Ifejiọkụ bụ ọnwa isii. Ọ bụ ọnwa eji akwado ji ọhụụ. Ọ bụkwa ọnwa eji eri ji ọhụụ. Onye ọbụla ma na mgbe ji ọhụụ a na-eme mmemme dị iche iche. Ụfọdụ sichakwa ndị niile nọ n'ogologo ezi na-ejikwa mgbe ahụ na-abata n'ụlọ maka mmemme ji ọhụụ. Igbo na-akwanyere ji ọhụụ ugwu nke ukwuu. Ọ bụ n'ọnwa Ifejiọkụ ka eji eme mmemme ahụ. Ọnwa isii bụ ọnwa Ifejiọkụ, mgbe ahụ ka eji eri ji ọfụ. Ọnwa asaa nke bụ ọnwa alọmchi. Ọ bụ oge eji ewepụta ụmụ ihe akọnyere n'ubi. Mgbe ahụ ka eji eme mmemme iwepụta ihe akọnyechara n'ubi. Ya bụ ọnwa asaa nke bụ ọnwa alọmchi. Mgbe ahụ nri na-adịkwa nke ukwuu. A na-akpọ ya New Yam Harvest. Ndị oyibo kpọrọ ya New Yam Harvest. Ọnwa asatọ bụ ọnwa ịlọ mmụọ. Ọ bụ ọnwa eji eti mmụọ. Ejikwa eme oriri na ọṅụṅụ. Ọ bụ a na-akpọ ya New Yam Festival. Ọnwa asatọ nke bụ ọnwa itenaanị bụ ọnwa ala. Ọnwa ala nke bụ 9th month bụ ọnwa chi nwaanyị ala Igbo. Ọ bụ ọnwa eji ekene Chukwu Okike abịama. Egwu ọnwa eji egosipụta obi aṅụrị na nchekwa o chekwagoro ha n'ahọ. Ya bụ ọnwa ala. Enwere ọnwa okike. A na-emekwa emume. A na-emekwa ihe oriri na ọṅụṅụ. A na-emekwa emume n'ọnwa okike. Ya bụ 10th month. Ọnwa Ọktoba, 10th month. Enwere ọnwa Ajaana. Ọnwa Ajaana bụkwazi ọnwa okike. Ejikwa emekwa mmemme. Ejikwa eme oriri na ọṅụṅụ. Ejikwa eme nnọkọrịta. Ọnwa Ajaana. Enwere ọnwa Ede Ajaana. N'ebe a, ya bụ 12th month. Ya bụ ọnwa nke 12. N'ọnwa ka mmemme niile n'ahọ na-akwụsị. Mmemme niile a na-eme n'ahọ n'ime ọnwa ka ọ na-agbakọnọta isi ọnụ. N'ime ọnwa na 12th month, n'ọnwa 20 n'ahọ, ọnwa Ede Ajaana, mmemme niile a na-eme n'ahọ ebe a ka ọ na-akwụsị. Nke ikpeazụ wee bụrụ ọnwa ụzọ alụsị. Ọnwa ụzọ alụsị bụ ọnwa eji erinyela alụsị ekele. Eji agụ alụsị. Eji achụli àjà.
n'ọnwa ụzọ alụsị, ya bụ ọnwa ikpeazụ n'ahọ, ya bụ 13th month, ya bụ ọnwa 13. Dịka m kwuru, Igbo nwere ọnwa 13. Ọnwa Igbo n'ahọ na-agbara 13. Ọkwa ịghọtara ihe gbasara ọnwa na mmemme a na-emegasị na ya? Ngwa, subscribe to my YouTube channel Ada Ngaladu ka ị nwee ike dị na-agbara anya gị okolosimeisi.